nwaanyị be anyị bịa kọọlụ m akụkọ wee sị m na di ga ngụ akwụkwọ na mba Canada. Ọ sị na di bụ onye na-agụ akwụkwọ ya na onwe ya bụ dependent. So ọ sị na since Fabia Canada di wee jego smartphone na-abụ wee nye ụmụaka ya na-abụ ụmụ ejima na-abụ dị 10 years. Ọ sị na apụta ụtụtụ ụmụaka ga-apịlide fonu ruo abalị fa nara ewe ntị isi. So ọ bịa sịfa ka ọ kụziele fa akwụkwọ fa na-ebezi akwa ya bụ fonu wee napụ fa brain. O wee na-asị ka ihe na-emezi ụmụaka fa maazị 1+1. So ọ bịa na-eme fa na-ebezi akwa ma asị ka agụ akwụkwọ and ọ bịa ọ na-afụ ụsụfa ka agụ akwụkwọ ma assignment fa na-ebe akwa di ya asị ya rapụ ụmụaka aka fa tonite fa ga-ama akwụkwọ. So nwunye ya na-enwezi mwute. Ọ sị na di ji apọ n'ishie ọ chọọ imebi ụmụaka ahụ ka fa na n'iyi. Di ji apọ n'ishie si na o mere isi ike na ọ gwara anya debe ụmụaka n'ụlọ ka fa gaa mba Canada jee họzụlụ nyanwa bụ di na-agụ akwụkwọ nyanwa bụ nwunye ya na-ahọzụlụ na-aga ụlọ na-asọpọtụ ya fa na-aga akwụkwọ ya rapụ ụmụaka. Ọ sị na ọma rapụ ụmụaka o wee kpọrọ ụmụaka wee bịaba wee na-edistọbụ ya ka o weziele nke a wee pọnishi enye. Ọ sị na oyi ọ tarapụrụ ọnụ wee na-agwụ ya. So na ụmụaka anya ga-ana n'iyi. Mbụ nwoke mụrụ ụmụaka gezie na ntị ka nkọziala unu ka o si wee kọọlụ m wee ruolu m iro nwambe wee sị m ịmana mgbe fa na-achọ ịbịa Canada ahụ na di etichepụla aka na onye nwa ji wee meelu ụmụaka visa kwụọ ụgwọ visa na o tinyere ego o tinyere na visa ahụ karịrị nke die wetara maka na ọ na-alụ ọrụ nọọsụ kara aka. Ọ bụ nnukwute nọọsụ mgbe a na-apụta ọ na-akpata ego di na-akpatakwa mana nyanwa ka di akpata. So na ọ bụ nyanwa sponsọ kwa wee bichekwa ego obiri. So di wee tichepụkwa aka si na ọma ntinye kọpụ afọ sisi n'aka ụmụaka ya n'oge ụmụaka ya ga-aṅarị azụ ya na onwe ya na-eme obi kpukukpuku obi na-akụ ya kpumkpumkpum si na osinsi 10 years ọ nụdị wee mụọ ụmụ ejima nwaanyị na-abụ ọmụrụ nwa ọzọ luo taa. So na ọma rapụ ụmụaka ya ga-anwụsịsị tupu fa anata onye ga-eli ego ahụ ma fa kpatacha anya and ọ bụ na ụmụaka ya nwụsịsị ya tupu ọ nata di ga-achụpụ ya n'ọnwa onye ọzọ. Ọ bụ ụmụaka ahụ bụ strong bond jikọ ya na di. So ịmago n'obi ndị nne nwaanyị obi fa na-eme nwa m ihe. So ọ bụrụ obere ihe na-eme. So ịmakwa ihe mere na ọ sị na ọrụ nọọsụ ya ọrụ ozugbo ọ bụrụ ka o si che ka ihe ahụ na-agazi. Ịmana ị na-eche na ihe bụ nọọsụ na be anyị bịara na Canada ma Australia ma ọ bụ UK ka ịlụba nọọsụ ọ bụrụ ka esi eme. Enwe akwụkwọ ị ga-enene chịtacha mechie ka emene ị ga-achịta akwụkwọ dị iche iche nya bụ reference ma akwụkwọ ị ga-enene ya. O nwere ndị bụ dọkịta luo na-alụ kiara nya bụ ọkwa ifuru na-egekwe na ntị. O nwere ndị bụ dọkịta na mba ma Philippines ma ụmụ ihe bịa na UK na-alụ kiara kama enye gị asistant manager mana yara alụ nya bụ dọkịta ma ọ bụ na ịpasịrị akwụkwọ fa. Ya bụ ụmụnne na-egekwe na ntị maka unu eme n'ụdị misteki a ma unu bịaba jos tichela aka si na ịbụ nọọsụ ichitachara akwụkwọ ịpasịchara isi na ọbịa ka ị ga-ịlụba nọọsụ ị ga-eje mee trenin kiara ya bụ ndị obulu nsi before ị lụbakwa ị na-alụ ya tupu ị pasịcha ụmụ ihe ya si gị pasị. Nwaanyị a na-azị alụ ụlọ ọ sị na o je na-alụ ụlọ na restọrantị ebe a na-asa efele osifu ka ikpe efele gara na ịkọ ụra ka unu elu atụkọchala anya ọ bịa dupụgo ụmụ ya akwụkwọ. Ụmụaka anaghị eje akwụkwọ sọfa ị ga-edupụ gị faba gị nwa ga-eje dunete ụmụaka dị 10 years. So 11 ọ gaba ọlụ ọ si 8:30 ọ dụpụfa 11 ka restọrantị ji emeghe ọ gaba restọrantị oluo ọkụba 2:30 ọpụbakwa. So ọlụ 3 to 4 hours ọpụbakwa onye obele ụgwọ maka na ọ blak a na-akwụ ya n'aka ọ nala enweta nnukwu ego. Ọ sị na kapasikwa emebu di esi na ọ ga na-akwụ ụgwọ ụlọ nyanwa a na-akpa nri
na-egote nri a ga na-eli kwa ụtụtụ ehihie abalị nwaanyị ga na-akpata nwoke ga na-akwụ ụgwọ ụlọ ọ sị nọ na one room kafabi na ụgwọ ụlọ agala akwụ ụnụ di ekwu ya na di enye 30 hours kafa na-alụ in a week di na-alụcha 60 hours na-ebuka ego ọ nara afụ ego di anya ọ mara ebe ego di na-adị so ọ sị na ụmụ ejima ya wee daa arụ oji ezi ọrụ a ọ na-eji asa efele esi nri eme ihe niile na restọrantị ya ọ sị na ụlụ dị na ya na ọ tara akpụ so ọ na-azị eje ka ọ kpata obere ego o ji esi nri so o wee pụtazie mbọsị ahụ maka fajechi ụlọ ọgwụ wee ọ na-enetezi ụmụ ya anya ụmụ na-abọ daa arụ n'ofu nda ọ na-enetezi oje nwe ozi ọrụ ahụ si die wee netasị nwaanyị kedu ihe isiri bute nri ka nri o wee si ya na osi m ozikwene nri ahụ na ego adịrị ọkwa ọ gwara anya weta ego ka esi nri si o wee si ya ihe ama bụ na ekele ọrụ eke na ekele ọrụ eke ka ị ga na-esi nri ma ị nwere ego ma ị nwere ego ị ga na-esi nri kụpọ m sisi apụ m ama m pụtakwa na a na-esi nri a ọ bụ ọrụ ka ị ga-alụ ya ma ijere ọrụ ma ijere ọrụ ọkwa ngwa gị debe ụmụ ejima n'ụlọ ikwere edebe ịkpọrọ fabia ịfụrụ ya na ose etigo ị ga-esirili nri ahụ ma ọ masị gị ma ọ masịrị gị bupụta m nri abalị maka nri nwaanyị wee webe iwe wee baba mba si arụ adịrị ụmụ ejima ị bịakwa na-asị m bupụta nri nke ịmago bịa igwe okwu osi dịje wee tụtụrụ ọnụ ya wee kụpecha enye ọnụ wee kwuo onye ọnụ ya dugaduga na-akụ ya ọsị ụmụ ejima wee kpọọ polisi ụmụ ejima kpọọ polisi fon ahụ smartphone na-abụ ogolu ụmụ ejima wee welie kpọọlia polisi a na-eme polisi ahụ chigo n'ụlọ fa wee kpụrụ die na-apụzi a na-asị ka ezie na-eme ụmụ ejima si I call the police unu afụkozi ka ọnya mmadụ mmalisi wee kwedi fon ahụ igolu ụmụaka gị fa na-apị fa wee jiri kpọọrụ gị ndeke si I call police for you fa wee gbuli ya na-apụ si iwe ewe na-abalị ji isi ya fa gbuli ya pụọ si onye nzuzu nwa mmụọ si ajọ mmadụ nwa ajọ mmụọ na-akwụ ya sisi gbuli ya pụọ so akpụkwa anyị ya pụzi ya si ọlụ ọ na-azị alụkebe ọlụ na ọ bụ obele ọlụ restọrantị ya ka ọ na-alụ wee na-enyekwa ụmụ ya nri ọ na-echezi ọnya jebe na soshal maka ndị soshal sitere ka abịa edulie ka edusie ebe ahụ ọ na-echekwa na a ga-anali ya ụmụaka kedu nke ọ ga-eme ya bụ ndị nọ na Canada bịanụ ka unu kọwalị ya ọnya jebe na soshal ka o jee bile ebe ahụ maka onye bile ebe ahụ na soshal a ga-enye ya ụlọ nyecha enyi ihe niile ọ bụrụ na ọ nọkọtazi ebe ahụ o nwekwa ike ya na di ya ekpedozie enyekwu ya ụlọ ndị ọ bụrụ na UK anyị nọ maọbụ na Europe mma amanye nwu ya advice ahụ ya bụ anyị na-akpọ ndị nọ na Canada ka fa bịa kwuo mara ihe a ga-eme onye kpọrọ ụmụaka maka o si na ego ụnụ ya na-achọ ime expire na onye na-akwụ ụgwọ ụlọ ọpụgo kedu ka esi ga-eme ndị eke kpọrọ ya tupu si na ọ na-eti nwaanyị ihe n'iru ụmụaka ya andị nwaanyị ya si o tegokwa aka o tibelie ụmụaka afụnuru nke ahụ ka ụmụaka fụzi ụmụaka jiri aka fa wee kpọọ ndị eke kedu ihe ọ ga-eme onye kwalụ ngwongwo ejebe na soshal ọ sị na ndị soshal emechego bịa ya ọnya ka akpọrọ ya ọ na-ajụ so na ọ na-atụ egwu na ha ga-anakwuli ya ụmụaka ya nwa olu ebe ahụ anali ya ụmụaka ga-amara m nwaanyị ọ dụọkwa m ka a ga-anaghị ụmụaka maka ị na-enedo ụmụaka gị anya ọ dịkwa m ka ị ga-ejebe na soshal ahụ jee nọlụ ịnọlụ ebe ahụ ime di ga-apụta unu kpabakwa alụ ọkwa ka nsi wee fee ihe ahụ ịchọ ka di gị pụta ị ga-eje n'ụlọ ndị eke ịgwafa na ya fa tọrapụrụ gị di gị ifu gị so mana ọ na-akọwa ya ka nọrọ ebe ahụ na ọ dị alụlụ ala si na ọ na-alụ ụlọ na-akpata ego wee na-akwụfe agụ wee bịakwa na-eti ihe andị ya nwa na-azụkwu ya mgbe a nọ na Naijiria nauzi ọ bịazi na-alụfe oke a sịkwala anya lụọ 60 30 ọ na-alụ 60 o mekweni afet emechekwe ka esi ga-eme ihe nke ahụ ụmụnne ọ gbakwa aghalị bịanụ tinye ihe ọnụ maka na nwaanyị be anyị ofu ozi ụgwọ ụlọ na-eme espaya ofu ozi onye na-akwụ ụgwọ ụlọ kedu ihe ọ ga-eme ndị ewu nọ ndị be anyị ka emesịa